eji m n'aka na taa anyị ga-ebido Dubai anyị ga-esite na ịgwa unu kedu ụmụ ihe nwere ike ibute amụta nwa mana onweghị ihe na onweghị ndị bute bekee si na no smoke without fire ọ ga-enwerịrị ụmụ ihe nwere ike ime gịnị nwere ike ịkpatịa anyị ahụ ekwukwe for sure no bekee na-akpọ ya probable causes ya bụ ihe nwere ike ụfọdụ ndị omimi mmadụ amaghị mana anyị ka anyị kwuru otu uche onye na uche eziokwu Oriakụ Susan ihe a bụkwa nnọọ ezigbo okwu mwute mana o nwere ihe ọzọ mma chọ ka anyị tinye ọnụ ịmana a na-ekwu amụtaghị nwa a na-ene n'ọtụtụ ụmụ nwaanyị mmadụ akwa ekwu nke ụmụ nwaanyị nkwutekwa nke ụmụ nwaanyị nwekwa ike ikwutekwa nke ụmụ nwoke maka mana elego ya anya o nwere research emere asị gị n'ọzọ na ha na-agbanwezi the same ratio na ratio ụmụ nwoke amụta enweghị ike ime ka nwaanyị mụta nwa the same ratio ụmụ nwaanyị enweghị ike ịmụ nwa mana na tupu mgbe nwaanyị ghara je eboe nwaanyị ụmụ nwaanyị atago afụfụ ọtụtụ ife emego ụmụ nwaanyị ụfọdụ akpọgo ha afọ ekwesịghị ịkpọ ha emekọcha mecha ọwụ na ọhụrụ n'aka ha ka o si nọ n'aka onye nke ebu aha ihe niile na ihe anyị etinye ọnụ tata a ga-etinye ya ọnụ tata kedu ofe ife nwere ike ibute na nwaanyị enweghị ike ịmụta biko ebe ọ bụla ị nọ ihe a nwere ike onye metụta gị ọgwụgwọ na-emụtago o nwere ike ọnwụ nwere oyi ma ọ nwanne nwoke ma ọ nwanne nwaanyị na onye na-achọ nwa biko were pen were nnọọ ihe eji ede akwụkwọ ya na akwụkwọ ka ihe ọ bụla anyị na-ekwu biko na-edetu ya na o nwere ike mmechaa ịtụgharị uche gụta efu ya afọ eriri ofu ife ọkwe ịma na ọ bụkwa okwu mwute dịka isi kwu ọ bụghịzi ugbu a ka a na-asị na nwaanyị mgbe mgbe ahụ ndị na-asị ka ha si ebo nwaanyị ihe niile maka akụkọ n'ọsụsụ ịma na nwaanyị ewe onye na-ebu afọ ime so ebirigo na ndị mgbegbe ekwetego na nwoke ewu ife ọwa na nke nwoke ewu just tụwa nwaanyị ime nwaanyị bụ afọ ime mana kịta ahụize ndị na-akpọ sayensị and teknọlọji enyepụtago ife ka nkụ enyepụtago na ife na otu ụta dụrụ nwaanyị dụrụ nwoke ife na-eme otu a si ebo na nwaanyị bifo onye na-ebu ebubo jegodo na jee mee gịnị medical test ụlọ na-abụ jee mee keshọn ụlọ na-abụ n'ahụ zuru ụlọ nke n'ụlọ na-abụ kwụshinshin tupu nwoke ebowe nwaanyị ma tupu nwaanyị ebowe nwoke mee ka enyochọn ụlọ na-abụ kwụshinshin na ha abụta ha na-ebusọ nke nwaanyị nke anyị ekwu tata mma na-ekwute nke nwaanyị a na-ekwutekwa nke nwoke mana ife izizi nwaanyị na-achọ mkpụrụ nke afọ nwere ike na-esi kedu ihe na-eme na mamụ bụ nwa ofu ahụ na-abụ maka agbacha ha n'akwụkwọ anwa na-atọ anwa na-anọ ife ịgafe ha n'ife a na-achọ ka afọ ga-apụta afọ ha afọ ime ma na nsogbu abịago biko enwe ihe a na-akpọ fallopian tube na-adị n'ime ahụ nwaanyị ọ na-ada ebua ihe na-ebu nwa ụfọdụ amaghị maka ihe a enwere ụfọdụ na blọk enwere ihe a na-akpọ blọk fallopian tube biko o sokwa ọ na-ebute na nwaanyị amụghị nwa blọk fallopian tube ịdọ nọ na-asị ka otu nwa ya esi bịa ị mara na fallopian tube bụ mere blọk o nwere ike eji wee maka ife na-ebute nwaanyị amụghị nwa kakwa nkụ ka a na-akpọ fibroid na-anọchi anya fallopian tube ahụ thank you nke a na-akpọ fibroid ka mamife a na-akpọ ya n'Igbo okpo na-eri nwa ka ọbụla ọ dị ka okpo asị na okpo na-eri nwa ọsọ ọmụmụ ihe ndị Igbo na-akpọzi elu fibroid o sokwa na-ebute maka nyanwụ ihe anyị ekwe ka nwa banye n'ebe o kwesịrị ịbanye mgbe fibroid ahụ enweghị ike ikwe ka nwa meke gịnị banye ihe niile anyị na-akpọsịsị tata biko ọ na o nwere ka o si wee dụ kpụrụ okwu ahụ iji n'ọnụ ka anyị gaa obere ezumike biko agakwana ebe ọbụla anyị na-abịachi na ihe na-eme n'obodo Isi Mbido TV ndewo.